Ndewo, aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. So taa anyị ga-ekwu okwu maka nri. Kedu nri na-amasị gị? What food do you like? Kedu nri na-amasị gị? What food do you like? Okay, this is a conversation about food. Kedu nri na-amasị gị? Ọka, ji, oroma. Corn, yam, orange. Ọka, ji, oroma. Kedu nri na-amasị gị? What food do you like? Ofe, ose, akụ bekee. Soup, pepper, coconut. Ofe, ose, akụ bekee. Daalụ o. I'm inviting you to join us in the bootcamp. It's now open. Just see the link below in the description to see how you can join. Daalụ o.